Oh, yes. Take the best seat in the house. I'm not playing your picture. Take the best seat in the house. I saw him earlier. He was at the meeting. He's representing very well. Oh, yes. 44 years. Chicago after president in the house. Yes, sir. Oh, yes. What can they do? Oh, yes. The next convention at Chicago. New Jersey after president. Still. Brand new person. On the USA. Oh, yes, sir. Oh, yes. Chief, what's okay? How about that now? Okay, because this man did not decline. When the boss decided to run out, it was urgent. I'm not like Timon and New York. I'm not urgent. Get me the job to Oliver. I didn't see. This was a Doctor, Uzo, Nebu. President. Dominic Uche come to the MC. Because what I am. Oh, yes. Chief Alex. Here our moment is Uganda, Florida, Kenya. Chief, please, Alape. I'm going to assembly, new money. Get the mass, see why also. What comedy chicken and breakfast? What we are all guys each other. I'm not Timon and New York. Let me call the parliamentarian for the advisory board of committee of our USA. This is very, very important because pay attention as they come in. This one now, his home is my VP in our Houston. Sir, Chief, parliamentarian of the board of our USA. All the original assembly uses the national first name. Yes, the other number. That lets me be an equipment. Taking the national presidents. Thank you very much. This is the commander sponsor. Oh, the secretary of the board. And I'm back here. Let me go now. The secretary of the board. Oh, yes, sir. Chief Daddy, that's fine.
Thank you. Financial Secretary start the DK. Come on down here. Come on down here. All these committees are not in. Oh, yes. You are the National Assistant Secretary General, Chicago, Illinois. Oh, yes. Thank you very much. Thank you. Chicago, I'm the superintendent of the Boutique Standing Right to the CFE. What's it? What do you see coming in? Start. All of us should be coming in as the company secretary. Governor, we are all please, but we all stand and recognize official president of our USA. Approve the one. Oh yes, Sir Emeka Iwunze, president of our USA. Because executive officer. Yes, because I can't tell you. Every president of our USA, even though I said president, National Parliament. You want to see Thank you. Dawson, I am going to look. What do you check? I can now watch it. Yes.
Executive Committee and Ultimate President. Put your man with always here, Mago. Chief of Fidelis SMK. God be the glory. Come on and sing with me. To God be the glory. To God be the glory for the things He has done. Come on, one more time, sing it with me. To God be the glory. Come on and sing it. To God be the glory. To God be the glory for the things He has done. Father, we thank you. We thank you for the things that you have done. You kept us, you brought us to this convention safe and sound. Many of us flew, many of us drove. But we thank you as we are gathered here tonight. There is no report of accident. I want to tell you thank you. Thank you for this occasion, this auspicious occasion that is standing tonight. Lord, we ask you to have your way. Father, you know and you see, and you see and you know. We cannot thank you enough for this 2016 Aura USA Convention. Father, we ask you to have your way. As we commit this convention into your able hand, we pray that your will be done tonight. All that we are going to do in this place, Father, we commit it into your hand. That in the end, we'll be so careful to give your name honor, to give your name praise, to give your name glory. This is my prayer for now. If you love the Lord, shout a thunderous hallelujah. Hallelujah. See? What I want to do right now is recognize, bring out all the members of OCOC. Please do not wait for me to call your name. When you get out here, I can call your names. But for the interest of time, please just come out here and be recognized. Chief Iwunze, thank you for all the work you've done. Sabisi, thank you. Dr. Matuku, thank you. Dr. Binoze, thank you. Chief Ibezu, thank you. Lord of Senior Sinaka, thank you. Dr. Nuskwabo, thank you. Ms. Obilo, thank you. My first lady, Miriam Udoye, thank you. Engineer Udoye, thank you very much. Engineer Abasoga, thank you. Olivia Abasoga, thank you. Chief Stanley Dike, thank you. Sajas Anomodo, thank you. Ifeanyi Azubike, thank you. Chief Duru, thank you. Lord Logan Duru, thank you. Chief Iloka, thank you very much. My President, you asked me to go to work almost a year ago. The work you've sent us to do, this is it here today. Now, I will hand this over to you. The execution, the planning has been done. The execution is in progress. The night is yours. Officially, this is being handed over to you. Thank you very much, my boss. Thank you. Thank you. Thank you.
So, that our team here, they worked tirelessly to get us here where we are today. But for the interest of time, I don't know if I'm like you go read but now, I got to go read them. What I just simply want to do is to say thank you all for making sure that we have a convention that will turn out to be a successful convention. And thank you from my heart, because I know the hours that all of you put in to make this thing happen. Every Saturday, you are on the phone for more than 2 hours. That is not easy. You put in your time, and some of you put in your money too. Mostly the locals, because you travel from one place to the other. People of Omolo, soon I thank you. I have thank you. Now, like I said, I'm not going to elongate this speech. I would like to end it so that we can move to other programs, because Azoka, Ogologoka, Anana Oka Mbede, where Ogologoku Anana Mbede, because when the Kelele border, or other USA members, I am now declined other USA Convention 2016 open. Thank you. Thank you, all of you. Thank you. Thank you. Thank you. So now we want to forget. I'm ready to win for Obioga and Yenny Nana. I'm a destination. I'm a leader. I'm a chief. So I'm a corporate staff. This I am chairman. I won't go for four up Austin. So I'm a corporate. I'm the morning. Nandize, I'm going to have the water. The belong. Now, the all watching. On the market. They show good ocean. This is the chief. Adonis said it. People, they are not marching. Wherever ihe fọrọ n'ime ya ekpola m ole mmanụ asụ nwata rụọ ahụ ya na-arụ n'afọ so ebe nwere ndị nze unu mekpọkọrọzie ndewo nwanne m. Thank you. Yes.
Ọlụgbenu. Ama m ike agụla ọnụ. Kwezuonu. Biko, ndị a bịara na be ha eweta n'ọjị. A ga-ala ka agbapụ ọjị ọzọ. Maka ihe anyị na-eme karịrị akarị. Our board chairman anọghị ebe a. So, a mewere ọjị a nye our US oldest patron. Then always ọjị a ọ pasị ndị ọjị a ga-erute aka biko o nwere ike iwetara efe ndị US patron bizie ndị Nigerian patron then ha ekwachitazie IG athletes they move on biko Babora biko. My president, I am a wrong man. Look at the woman. How about the house quick? If I must follow your instructions, I will give the call back to you right away to move it quickly. But otherwise, if you commit me, I'd like to do something. Thank you very much, and God bless you. Please, where is Dr. Berkeley? Where is he? Dr. Berkeley is the oldest other man here, accomplished every right. Omeka, they are here to go. They are to go. Come. Please, do you know who I got? On behalf of the people of Jumaya, I come on Georgia. You guys are looking at Sebula, I come on Georgia. Do not have to get Dr. Berkeley. What's your grandpa of me? I don't want to be more here. Alubenu, Manu, Zanu, Agwe Biko, can I apologize? I'm a traditional ruler here. Yes. I will show you, I can apologize. Mr. Mama, I am out of my ship. I'm a traditional ruler here. His Royal Highness, Remsen, Okaforo, Noversi. MC, because you have to go. President Sora, I don't know God. I saw you. Sure. I don't know George. All in our own alley. We go to you. Because I won't need a bar. I got a butter God. But you were as now, law. But you never know, you man, and I can see him.
anyị amaghị n'ebe a mmadụ ga-akpọkwa anyị n'ebe a ọrịa anyị si ka anyị ma biko ewere iwe biko ewere na anyị iwe o biko nna Another way about I can't make watching on your God. We don't know that can you. Alright, thank you. I can Moving forward, we need to do a few things in parallel. Now it's time to start eating. We have a buffet style. We'll start table by table. I want to start with this table. Go through this door. Go through this door. This table back here. Go through this door. This table. Go through this door. This award is being given to Chief Theo Duru in appreciation of your leadership in planning Oral USA Convention 2014, Woolwich, New Jersey. This is signed by Sir Fidelis Ezewike, National President, and Chief Lawrence Eburo, Advisory Board Chairman. Congratulations. Thank you. Yeah, because the next one is also called Presidential Award of the Year 2015, and it's being given to the Chief Stephen Uwezoke. He hosted our 2015 convention in New Orleans, and it was very, very successful. This award is being given to you in appreciation of your leadership in planning Oral USA Convention 2015 in New Orleans, Louisiana. Signed by Fidelis Ezewike, National President, and Chief Lawrence Eburo, Advisory Board Chairman. Congratulations. Yes, because this next award is called Olu New Generation Award 2016, and it's being presented to our daughter, Miss Chinyere Ohaya. I believe she's from Atlanta. Can the president from Atlanta come out and receive this award on her behalf because she's not here today? This is in appreciation of your exemplary dedicated leadership, philanthropic and humanitarian service to the whole community. Signed by Sir Chief Fidelis Ezewike, National President, Chief Lawrence Eburo, President, and Chairman. Because this next award, I'm a company also. It's being given to, it's a service award for being, it's a service award being presented to Dr. Salome Wozu. Could you please come up and receive your award? Dr. Salome Wozu, please.
an appreciation of your service and contribution to Olu Regional Assembly, USA, as Youth Committee Chairman, 2013 to 2015. Signed by Chief Sir Fidelis Ezewike, National President, and Chief Lawrence Eburo, as Advisory Board Chairman. Congratulations. Yeah, because the next award is a service award and it's being presented to Chief Stanley Dike. Chief Stanley Dike. I can answer that colleague. Chief Stanley Dike. All right. And the next award is being presented to. It's a service award being presented to Dr. N.S. Ndukwe. This is a recognition and appreciation of your service and contribution to Olu Regional Assembly, USA, as Youth Committee Chairman from year 2009 to year 2013, signed by me and our Honorable Board Chairman. Thank you. Yes, now, I cross Stanley. But I want to pronounce that now, collect me, but we'll change it, Stanley. Because this is an award in recognition of your service as a National Secretary from 2010 to 2012. I know it's been given to you late, but it's, oversight. I know. We thought we did give it to you, but, we're giving it to you now. Thank you for the service. Because thank you. I think I can continue with our program. Because thank you. Tomorrow we will give out more awards. Thank you. America, ọtụtụ afọ gara aga bụ Bill Jefferson Clinton ayọọla ndị ọdịnaka ide akụkọ ala America maọbụ histri n'asụsụ Bekee ka ha jiri nwayọọ mgbe ha ga-ede gbasara ije obodo ahụ ya na Monica Lewinsky ije kechipụta ya ụgwọ ọma. Onye isi ala Clinton mere mkpọtụ a n'ụlọ ọrụ ya dị n'obodo Harlem nke New York mgbe ọ na-aza ajụjụ nke ndị nta akụkọ. N'okwu ya ọ sịrị ihe mere ya ji agba ọsọ mmiri mgbe a na-enwebeghị mmiri ji n'igwe bụ ka ya kọrọ ụmụ ụwa enweghị mgbe ya ọkpụ Jefferson Clinton ji esi nwa agbọghọbịa ahụ sị nne ị kpọwara akpọwa ị na-ere ere ma ya fọdụ ịjụ ya ọ bụ ego ole ka ọ na-ere ya bụ ihe. Ọ gara n'ihu wee yọọ ụmụ Amerịka ka ha hapụ ihe edere n'ụgwọ maka ya n'ụgwọ maka n'ihi na nwa amadi dịka ya agaghị agụta ọkụ n'ala mmụọ ọ bịa n'ala mmadụ ọnyụwọ ya.
atụọkwala di na nwunye ndị Igbo bi n'ala Amerịka mbọ na ahụ ọzọ ka ha kwụsị ịkpọ onwe ha Tony na Swedi maka ihi na ọ bụghị ihe nne nne ha na nna nna ha zara wee mụọ ha. Ọ bụ injinia Gibson Chigbu nyere ntụziaka. Injinia Chief Chigbu bụ otu onye n'ime nde ji ụlọ nke ọha USA. Oke emume akara aka n'eze wee kwuo sị ụfọdụ ndị Igbo anaghịkwa achọ ka ọha na eze ma na ha bụ ndị Igbo site n'ịgbanwe aha ha na aha nke nna ha ma mee nwa ọdụ ụda dịka nke ndị ọcha. Ọ sị na ha na-ahapụ ịza Okereke zawa Kenesin, hapụ Chukwuma zawa Chọk, ebe ndị ejiri dike mara aha nna ha ka nọ na-azazi Daa. Ọ gara n'ihu wee kwuo na mgbe ochie nwoke nye nwunye ya otu ọrụ anụ ka o were sie nri, ezi ọchị nkịtị agaghị ekwe nwunye ya pụọ ọkụ. Maka ọ dị ugbu a n'ala bekee, nwoke nye nwunye ya ụdị anụ ahụ ka o wee sie nri, kama ezi ọchị gawa nwunye ya ọ malite gwụwa di ya na ọ bụ na ọ maghị na anụ ahụ ga-ebutere ya ọrịa dị iche iche dịka ndị a high cholesterol, hypertension, obesity na diabetes. O wee bụrụ ka nwoke nwere nchekwube iji ụtara ji na ofe egusi meriri abalị siri guzie garị nke sara ya afọ, maka ihi na ebe a tụrụ anya na ọ ga-eyi akwa n'elu ọjị ejirila iwe na ọnụma wee yie n'ala nkịtị. A dụọkwala nwoke na nwaanyị ndị Naijiria ọdụ ka ha kwụsị ite ude ga-eme ka ha chọọ ọcha chakarịa Michael Jackson. Dịka ozi si n'ụlọ ọrụ nke African Network TV maọbụ AMTV n'ahịa Ịchafụ, ndị ụlọ ọrụ ngalaba na-ahụ maka ndị ọbịa nke Amerịka nọ na Naijiria amaala ọkwa ịkagbu akwụkwọ njem onye Naijiria ọbụla siri n'iji oji ka ite igwe werezie n'ịcha ọcha ka nwa bekee na-amaghị ọkwa. Ha gbalịsiri okwu ike n'ala wee kwuo sị na ihe mere ha ji ekwu okwu gbasara ịta okporoko maka ịkwa n'eze ka onye tara ahụ gara ibu agha na-enweghị isi na ọdụ mgbe ọbụla a tụrụ ilu kriket. E wee sị ka o ji akwasa ahụ ọrụ onwe ya maka ihi na nwa nnụnụ na-eriri okporo ụzọ adịghị nwanyị nwe anyị uhie. Ndị be anyị, ọkụ bụ akụkọ anyị nke abalị taa. Jidekwe ka iji mgbe nta ka anyị chọọ na were etu mgbe onye ohi ga-akwa na ya nwụrụ anwụ ka anyị gaa nọ chọọ ihe anyị furu efu. Omenala Igbo ga-adị ndewo.
unu lee anya na aka nne m, unu ga-ahụ ọmarịcha nwaanyị Lolo Dimala elelewe eje ọrụ. Aha
ya bụ Mrs. Miriam Udoye. Nwanyị a onye nwawo First Lady Austin, Texas, Ora USA, Austin, Texas. Nne m biko gwagodo anyị otu obi dị gị maka unu na-host Ora USA na Austin, Texas. Ele otu obi dị gị nne m? Nne m obi dị m ụtọ. Ahụtụbeghị m ụdị ihe dị otu a kemgbe anyị na-aga convention. Nke a bụ one in town. Ma nri anyị riri ma egwu anyị gbara entertainment ihe niile anyị na-eme ọ na-aga n'usoro otu o kwesịrị ịdị and obi bụ m ụtọ hie nne na ndị mmadụ bịara na-agwa m sị na egwu anyị dị unbeatable ma n'ime everything so o mere m obi tọọ m ụtọ gosi na ọrụ a m nụrụ mụ na ndị otu m na ndị nwunye di m na ndị di m na anyị rụsiri ya ike rụpụtakwana ya ihe obi dị m ụtọ nke hie nne anyị na-aka nne m nwoke ọma ya nwawo President Oral USA Austin, Texas. Ọ ya na nwunye ya na ndị so ha n'azụ haziri ihe Engineer Chidi Udoye. Obi dị m ụtọ nnukwu maka na Austin affiliate were one of the founding affiliates of Oral USA. And kamgbe anyị bidoro affiliate in Austin, anyị emebeghị convention, anyị ebubeghị convention. Nke a bụ oge izizi anyị buru convention. Anyị nwawokwa the last of the 16 affiliates. I was the last of the original affiliates buru convention. So ọ dị m ụtọ nnukwu na mgbe anyị jiri bu ya na adreesị m mere as affiliate president, adreesị m mere esi m na I serve the best for the last. So onye ọbụla bịakwara na nga jiri anya ya hụrụ that ihe a bụ the best so far. Agana m convention from Los Angeles to Washington DC. Onye ọbụla bịara Austin ga-ahụ na enwere ihe dị iche. And ọ bụ Chineke ka m na-enye ekele maka ọ ya nwa mere ihe niile ji egote siga. Na-enyekwa ekele tu nwunye m Miriam Udoye maka ọwụ ya na ndị nwunye di ya haziri ihe niile mee ya dị otu o si dị. Na-enyekwa ekele tu ụmụnna m maka ọ bụrụ na ha akwadoghị m ihe agaghị aga otu o siri ga. So obi dị m ụtọ nnukwu na ndị na-asụ bekee ha sị na ha dị relieved. So adị m relieved that ihe gara otu o si ga na convention a. Nke dịkwa na even onye na-ese m ihe a ọ Florida ka esi kpọta ya ya bịa mere anyị kọmedi dị ebube. So o so na ihe mere na convention a dị iche na convention niile anyị na-aga. So ekele m Chineke kelekwa gị nwanne m nwaanyị for ihe i kwuru na ihe a maka o sokwa na ihe niile a bụ ihe mere convention a ji bụ grade ya ọ ga-abụ one of the best Oral USA megoro. So thank you.
Ruling the state, selflessly, selflessly. Our representative, thank you. Lọlọ Sili Obilom, esi m n'Ata Ọlụ, alụrụ m n'Ata Ọlụ. Ihe m na-achọ ịgwa ndị be anyị ndị ọlụ nọ na United States that onye ọbụla n'idiri ịbata n'otu ndị ọrụ USA ebe ọbụla ha nọ, because ihe ha na-eme ewu ihe eji edozi obodo anyị na ọlụ anaghị eme medical mission. My husband wụ chairman medical mission, so ha na-aga agwọ ndị anwaghị ego ha ji aga na hospital na Nigeria n'ọlụ in particular. So ha na-aga like 2-3 local government every year. So onye ọbụla wu onye ọlụ si na ya nọ ha na this ọra USA, o nwere ihe ọ na-emis, because ihe anyị ji eme sọsọ ihe anyị nwere ike iji mee were mezie obodo anyị.
Ahamowo Chief Tony Ikechukwu Akpara and aha echiche ji marakwana m Ebubedike nke mbụ n'ụmụaka nke nọ na Njaba local government area n'Imo State. I'm the Vice President of ORA USA, dịkwa in charge of the organizing committee. Ihe a na-eme n'abalị a, I'm in charge of it. Biko, ana m ekele gị iwu Okorochukwu na ọrụ ị na-arụkwa ndị ọlụ. Anyị nwere local government 12 n'Imo State. Anyị na-eme n'afọ. Anyị họrọ local government 3 kpọrọ ndị wundewu doctor, ma ndị wundewu pharmacist, ma ndị wunde nurses, ma ndị onyinye aka. Ụmụ ọlụ atụ ego. Atụcha ego ahụ ewere ji zụọ ọgwụ. Azụ ọgwụ eburu gara Imo State. Na local gọọmenti nke ndị ahụ akpọkwana akpọ oku ha apụta. Ndị dọkịta ele ha ahụ. Ndị pharmacist enye ha ọgwụ. Ndị nọọsụ na ndị ọzọ na-enye aka esoro ndị dọkịta mee ka anyị na-ahụ ndị ahụ. Enwe ụgwọ anyị na-achaji ha. Anyị na-achaji ha ego. Anyị na-akpọ ya free medical mission. Anyị na-eme ihe a ka afọ.
and Lord Tony Obedike Obara. Chief and Lord Steve Oh yes. Also, I go run if you laugh with me, I go laugh with you. But if you bring palava, I go run with you. The chairman is Honorable Dr. and Mrs. Chukwueze Oba. Chief and Lola, Theo and Beatrice Duru. I call on Sir Patrick Aniam is also one of the newest patrons. Attorney Charles and Mrs. Kennedy, and remember, right here next to me, I want to call an engineer, Simon, and Dr. Mrs. Daisy Ayakudo. Honorable Legal Advisor. Ladies and gentlemen, I would like to recognize the presence of our ex-board chairman, all the way from New York, Chief
Aloysius Emeyu Ugobi. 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 Honorable Ijie Dr. Mrs. Nazoyo Onyen. Chief and Mrs. Ike Okada, you might have been or get away and give us the name of office. Chief and Law. And the other, I can't show them the lady. Now you got to be your friend. What is that? Dr. Godby Lobo, identify. Oh, I can't be there to get away. Engineer and Mrs. Cletus Udoye. Papa and Mama Doctor, Oturome. Yes.
Because I was watching all of me. Each of us has a weekend. Ezigbo nwaanyị ya akamma dị ya. Onye original assembly USA national first lady. Ezi Ada Naba. Ada Letizia Ekweme. Chicken national president. Feelings is a weekend. Become one of the on the USA national president. Former president, before Ezi Ada Naba. My mama, Apamadia, vice president of South Korea. And its beautiful life. Chief Mrs. Weston Because Chief and Law of Peace. That's a okay. Engineer Mabata, you know, we are going to go to another ocean. Engineer Mabata. And the Chief Mrs. Jude Nebere Akwesiama. Ọba ìjẹ́ lórí ẹ̀sìn, ọlọ́dún àjẹ̀lẹ̀, èkúrú jọ pápọ̀, wá alẹ́ ìròyìn náà wà ọ̀pọ̀ dúdú. Member all of the trustees, ọ̀rọ̀ àdìsí, ọ̀dọ́mọ́, ó ti dá sọ̀rọ̀ nílé, ẹ̀rẹ́ òkè káríyá. Paul, Lizzie, Rosie, Ilé, Àjẹ̀lú ló báyìí. Because Honorable Steve Emma. Cultural education. Founder, first president, Igbo Council of USA. President, Oro Council of Chiefs, USA. Past governor, trustee, Knight of USA. Father, we thank you for being with us all these days. We worship you because you are God. We thank you because from generation to generation, you have not left yourself without witnesses to your name. We thank you for these Igbo people here in America, who did not forget their roots, who from here, like Nehemiah,
are still thinking homewards to help indigent and poor people. We are concluding this program with a gala. We have seated here since enjoying, happy among ourselves. God, we want to commit this gathering into your hand, and the entire people of Olusun gathered here into your hands. The executives and the membership, Lord, we pray that you continue to multiply and to increase exceedingly their sources of spending and giving. God, as they remember people who are poor, people who are better off than, God, please remember them at their various points of their needs in the name of Jesus Christ. Amen. God, as many that will bought the plane or the vehicle by tomorrow going back to their homes, we pray for accident-free journey. Nobody shall end his journey halfway. Bless all that you have eaten and all that we are going to eat. Bless what you have been able to do and what you have not been able to do. Grant us your grace, grant us your favor, so that daily we will increase in the power of your Holy Spirit until we come to an eternal kingdom through Jesus Christ our Lord. Amen. All right, USA. Those women now within the space of 1 month. One person from my own affiliate and then your inspired in the person of Engineer Benjamin Ike. And another member from Florida. I cannot remember his name already. But both of them, just good. Both of them are lying in the mall now at funeral homes. And I need to go with now. So I would like us to observe yes, because a lot of memory. She has been buried. The wife of the former president of Alabama Affiliate, Mrs. Shoma Muse, she died from cancer. When you get this woman from cancer, when you get one woman from system collapse, because I may not know my daughter. I may not know that in the need of service. The souls and the souls of all the faithful departed. Oh, say, can you see by the dawn's early light what so proudly we hailed at the twilight's last gleaming, whose broad stripes and bright stars through the perilous fight o'er the red
so gallantly streaming, and again to the bombs bursting in air gave proof through the night that our flag was still there. Oh, say does that star-spangled banner yet wave o'er the land of the free and the home of the brave. Thank you, thank you, thank you. Okay. I'm this is all awesome. Because who be able to and hey, it's a monster, it's all belong, and it's so what I'm watching. As you could watch me, it's the chief and not his record. Because one understand the broadcast. Because God, I you. Because awesome. As you could watch me, whatever people get, get out of your when you tell them, broadcast, record. Also, like a little more. Because I about me also. I got my brother, big old, Yaba Nabalia. Because program Madibo, Adiwala live. Oh, God is young men now. Our most chairman, because Matrama Ojaka, because I will give you your respect. Thank you. I'm a brother, because lazy, never, because all my patrons, all the presidents, what are them? I want to measure. Okay, what's the okay? This because Bruno here, bigger, only is thank you. Because upon a new on a joke, a bronies also never. And the as a guardian, because the as a always going on up where chieftains.
aka m nọ n'Idilọbịa, ndị nze niile nọ nga aka m nọ n'Ọlọbịa, anyị ga-agbapụ ọsọ. Ụmụ okorobịa nọ nga ọnọwụ ndị n'ụbọchị echi aka ọ nọ n'ọbịa, biko nụ a ga-agbapụ ọsọ maka ndị ọrụ si ya ga-eme ngwa ngwa. Ọjọọ ya na-alụgo oyibo ala Amerịka, ụmụ ọrụ wetara ọjị maka a sị na ụsụ kele abalị ya kwega. Ihe ọma mere ndị Amerịka maka ha chekwara ụmụ ọrụ. Chineke kere n'igwe n'ala, ọrụ gị nwa kere ọjị a, ọbụwa mere mmemme ọjị, ọbụwa goziri achịcha si n'ọrụ ahụ gị ka ọdọ n'ọrụ elu ga-erite ndụ. Otu a ka ị mekwere ka ị welite mmanya si n'ọdọ ọbụla aṅụrụ ya na ọ ga-aṅụta ndụ n'ọrụ ọbụla gị. Otu a ka ndị Igbo na-agbata okwu maka ha na Chineke nwere agbata obi. Chineke ị ga-agọzi otu a, adaghị ga-akata ndụ n'aha Jizọs. Ọ ga-arịrị anyị mma n'Eke, ọ ga-arịrị anyị mma n'Orie, ọ ga-arịrị anyị mma n'Afọ, ọ ga-arịrị anyị mma n'Nkwọ, ọ ga-arịrị anyị mma n'ụbọchị niile nke Chineke kere n'aha Jizọs. Chineke ya anyị na-asị ụwụ omenala Igbo agaghị ala ka ị ga-ala nụ ka anyị gbakọrọ agbakọsị ya laa. Elekwana nke anyị mere mejọ mechie, Chineke goziela anyị ya. Ele nke anyị mejọrọ, Chineke ọ bụdịghị ha ya ọkụ n'aka. Ọnwụ anyị amada ama arụ ụmụ gị. Chineke bụ ndị niile nọ nke a ga-ala, Chineke ị ga-ebu ha n'otu n'otu. Mgbe anyị ga-emekwere na ya ekpere ọka anyị na-eme ihe anyị na-aga n'ihu, ị ga-emekwere ka anyị nwee nta ego, ọnwụnta ịkwụ onye ego ka anyị nọ nga taa. Otu pam wee ego, chishi wee ego, onye nwere ka ọ nwere ya tịga, anya ọma ahụ ya agbakọ ọjọọ ya ọgwụgwụ. Chineke anyị na-arịọ gị, nwaanyị ọbụla na-amụtabeghị nwa ya tọọ ọ ga-amụta nwa n'aha Jizọs. Ụmụ nwoke anyị ọ ga na-akpata akụ ọ na-agịda atọ na Amerịka, ọ ga-eme ụlọ anyị n'aha Jizọs. Chineke ochie mmadụ ochie mmụọ chiri anyị, anyị nwechi ihe anyị ga-aga n'udo. Chineke mekwala ndị niile nọ n'obodo anyị ụlọ ọrụ na nke Imo steeti, ị ga-enye ha ezigbote mmụta ka ha ga na-eji edu anyị n'aha Jizọs. Chineke ọ ga-arị na anyị mmụọ ka ọ dị ọta atachi ugbo onye ọbụla si na ọ kazie n'aha Jizọs. Biko ụlọ ma ihe a na-eji agbakọ mgbe ọwụna ọwụ ka anyị were na-raise fund. We are here all the time to raise funds to help our people back home in Nigeria, regardless if it's in Imo State or in Anambra or Igbo land or even in Nigeria, since everything we do is happening in Nigeria. As we all know, people live everywhere in the world. You will see people from the north living in Imo State. You will see people from Ghana living in Imo State. So wherever you came from, whatever you do tonight will help somebody that you may know. You may touch a life. You may save a life. You always have to remember the life that you live does not really matter, but the life that you live touching somebody else matters a lot. So help us to help others so that they can be comfortable, so that they can actually have meal every day. That is what Aura is all about. Aura is about helping people. So I welcome all of you to this great event. I thank you all for
honoring our invitation to this occasion. Please, we want you to concentrate on this event today, to participate fully on this event today, and to donate to this event, because you'll be helping somebody to live longer, you're helping somebody to come out of poverty, you'll be helping students from actually getting the proper education that they need. Please, remember, when you help Aura, you are helping somebody that you may not know. And that's something very, very important. I thank you all for being here as we continue. God will always bless you and bless your family and bless all of us. Thank you. I got in America for 3.5 hours. Away the Gala Apostle, Ebenila Mamma, Arulo Body, Uzulo. At the end of the Uno Mata, Luna, always open our walk or two. Uno Wando or two. I could get a pulpit now on the mother of the Manolo Diego, Nina Naru, na complimentu, Okwano Ainebu, Yakamji say, Olo Pachuku. I believe a man that Jesus Nasokotan, Jesus will end. When we don't know one, a veteran, or God, he didn't make it in a I want a man in London or Rana, Ekuto Pasi, I will go to the hotel, I will go to the hotel. The man and look at the that's going to happen again. Tabara. Ndị ọrụ General Assembly, ọ na-abara anyị uru. Ka m soro hụ na aba. Ihe ọma ga-ebe ọnụ Chineke ekwere. Onye ọrụ nọ mbela taa, ma nwoke bụ nwaanyị, ọ bụrụ ebe nọ n'akpa, tiige ya n'ihi ndị nwere ụfọdụ buru ibu na gelere n'eluigwe. Ka ha na-akọ otu isi mee n'onye ka mma. Otu a ka Chineke ga-esisi pụtara gị onye inye aka n'ụbọchị gị mkpa. Ana masih pengen lagi suruh maju nah Jesus, amen. Ana mau pengen berhenti berkucing mah. Aku yang tim nanome musuh yang local government. Ibu saya pun mau ada malam orang nama mau orang mereka suruh nah Jesus, amen. Thank you, brother. Thank you, brother. Thank you. Because Brother, I can have a microphone now, Keta. Here is the chairman of this occasion. In the person of Honorable Chief Minister, the Aura USA have done a lot of human things. They have sponsored so many scholarships, and that is the great man. They have also built wonderful civic center that was highly equipped with computer equipment. That also is in the money. They are also sponsoring some kind of financing to those that do not have access to anything. That also is in the money. The beauty of the Hidden concept is the concept of sacrifice. And as we grow up, I will appreciate anybody to make this sacrifice. Again, thank you for coming. May God bless every one of you. Thank you. Okay, the chairman has said everything that Aura USA has been doing. We have passion on what we are doing. Our goal is to help our people back home. And this is what Aura USA is all about. So everybody that is in this hall, please endeavor to ensure that no matter how much you have, make sure you give us something tonight to assist us in our program. We have several programs. One of these, the last 7 program,
free medical mission. That is the signature program of our USA. But and let me use this opportunity to welcome all of you. We will come back in a few minutes from now. Thank you. I am opening also. Right away. Let me tell you now. Mmesa presentation to Agmako, the chief launcher, was the the sponsor, the terrorism. After there. Meanwhile, there's a child, now, this morning, every time of the convention, everything I remember on the Yakan, unfortunately, the day, June 17th, 2014, we lost him. And that was few days before our convention. We lost him. And the parents felt that there is a need for him to continue to be a part of this Ora USA. They created a fund called Ikechukwu Always Ike Legacy Education Foundation. And that foundation has been raising more than $6,000 every year for this Ora USA. They are actually giving us 1,000 and getting their friends to give us more money on that foundation because they have won this legacy award because Chief Mayor Dr. Mrs. India Chris always making because to talk about collected this award. We don't give them a round of applause. The child who win this award among them this hall. Ele Bisu, Eleba Bisu, Basiru Doyawa, Eleba. Mayor, my former boss, my good friend, Dr. Ngira, if you let him on, for all you do for all you do. Him, are we here with your mother? All comes with your manager, all I can do that. If you let him on, because Chief, Mayor, Chief, always looking, and Dr. Ndira, this is for you. This is President Terahina. This is an award to Chief and Dr. Mrs. Kusawu Advocacy Legacy Education Award 2016. Presented to Brian Chukwuemeka College students in recognition and appreciation of your service and the contribution to our locality. Presented by Chief Sir Fidelis, the International President, Chief Baresi, Advancement Board Chair, Saturday, 2016. One by one.
Yeah, people, I want to thank all of you for accepting to be our patrons. I want to thank all of you for what you have done for Ora USA. I want to thank all of you for your continuous gift to Ora USA, your monetary gifts, service, and also your commitment, loyalty to Ora USA. All of you have always been to Ora USA convention for a very, very long time. Chukwu Ghana Gozon, Lee Brown, because honestly, tomorrow, only one sure. One run name na one. Because thank you, I thank you all. Thank you. Thank you. People, I'm about to do this fundraising. You know, please, like I said before, I would like everyone, every person in this hall to ensure that make a donation to support our USA. We are doing what we're doing because we have passion. Please, I'm not going to take your time because we don't have time. Don't spend more than a minute or 2 minutes if you are given a microphone. If you want to give donate money, if you don't want to talk, that will just okay. All we need is just that donation. Please help us to raise this fund so that we can go back to Nigeria and do the program that we normally do. For that, to kick off this fundraising, I'm going to give the Ora USA for $3,100 to give this fundraising. $3,100. $3,100. You want the money on you? $3,100. It's okay, $902.5 million. The start is Okorosemi Akara, Igamo Public. We will donate $2,000. On behalf of my wife and my family, we are donating the sum of $1,000. I'm the indoor support $1,000. So, on behalf of my husband and my brother-in-law and the wife,
we're going to support with $500. Because I've been with this administration for more than 8 years. I've got chairman. So we can make how we say, yeah, we have the ladies and get the say more bread. How no nonsense executive. Can we get that for and that is the reason why we hear my generation ahead of time. How we go in all of that means one in order to live up in the house, I'm making it one order. We will continue to sponsor this organization until they do us part. So I can never hear that I don't get any allowed because no lose the record. Thank you. Hi, it's about $500. Whatever. I'll make you give this option. $500. $500. $500. I'm giving them about $500. Thank you, sir. Because Mr. Mrs. Douglas and Miriam, I need a check for $200. Who put that because $200? Okay. Dr. Abbott. I stand with my wife, who's somewhere in Nigeria, and supporting other people with $500. Good job, and I wish you the best. Thank you very much. $500 on the one. You need to give me the event. I'm a $200. We're not supporting my idea. On behalf of my family, my beautiful wife, as in the I can give $300. So on behalf of my lovely wife, Nick Ikea, Lord Angela Ilebu, we are supporting this project with the sum of $350. Salah and Lady, brother, to Tubu, and then all I will say is about $200. Even the media, we've always supported her, and I'm not to support her. Yes, life. Now, here's another one. Now, I'm a ref, lady maker. Now, I need that to come out. I now support her with $500. Okay. It's all I see that then. You know, well, to remember beyond my dear. And I get you $200 to a sinner now. Thank you. What did you say? Why you? Because I don't know now. What? Why you? Thank you very much, everybody. Everyone on Dallas. I'm going to Dallas already. The man has always been a gentleman with a family. He doesn't give us $500. What did that thought? Agoma. Also, she does not need to be at the high table to perform. She wants to teach all of us a lesson. Veronica, please, Veronica, well, she's given us a sum of $1,000. I know she bought me. She's also a member of that team that put the boot on the ground and I enjoyed the sum of $1,000. What? $1,000? On behalf of my wife,
I think she's telling me to donate $1,000. Oh, yeah. Is that right? 1,000. Yes. $1,000. Support Ora USA with a sum of $1,000. This is one more the okay, on behalf of Group 1, one of my victims, God, I'm here. Jimmy, do not drop me. All Imo State is watching. I have come to tell you that the Imo State citizens are proud of the new indigents. We are proud of the activities and the achievements. I want to tell you to continue in what you're doing. Because the rest of Imo is copying from you. The Imo and the rest of Imo land copies, just like Anambra State is the window to Imo State and to Imo land. Olu is the window and door to Imo State. I have come to tell you also that we bring greetings for the support this organization has given to Imo State Congress of America. On behalf of my wife and myself, we have come to say thank you for the 3 years of active support you have given my administration. We're also asking you to support the incoming president, Mr. Chinasa Malumere, who will now, in the next few weeks, become our next president. Because I'm inviting you to join us in 2 weeks for the convention of Imo State Congress in Dallas. One of my wife will support the activities, but we will disclose them now. Thank you very much. And my children were supporting Ora USA, Austin, Texas, 2016, with $1,000. $1,000, $1,000, all the way from Chicago. On behalf of my family and I, I'm grateful $1,000. On behalf of myself and my wife, who have donated the sum of $1,500. You have to check. I am not surprised. On behalf of my loved one, Mr. James, on behalf of my wife, Ruth, my dear, my family, and Nubia Tech Inc., they can open $500 cash and I support the government. These people will pay for $1,000, and these people on top will pay for $1,000 plus. People go back to the first person there and give them the money. $1,000 plus. $1,000
1,000 plus. Yeah, 1,000. You understand the rule of the program. Thank you very much. While you're doing that, thank you. Except for I'm not supposed to run on tonight. You want to move up to $2,000. I'm going to do that. Thank you very much. Are you ready? On behalf of William, Chief Mrs. Sebert and Richiawa, Nancy Gawadibu, having you to want the great boy, now $2,000. Thank you. Okay, thank you. How would you do it? I didn't know how to so please don't get out of the camera to make sure this happens. So the promise, and I would be here to do it. After all now, what my last president do? Yeah, 1,000. Thank you. Oh, yes. On behalf of Ake Buchoma and the electorate, whom I can be elected, family of Nigeria, family of faith, Akulu, I used to have very grateful. My name is Oyeshina Yakishi. Oyeshina Matani Yakishi. You know, that's not what I was wrong. On behalf of my family, and they will go to the action all over. I am that's how we will and the people tell me they cash, and I'm last year to cash. On behalf of my family, I now support all our USA. The sum of $1,200. Thank you.
Every year na-aga send ma doctors ma nurses aga nyecha ndị mara ọgwụ ndị di ha nwụchakwụkwa na-enweghị ihe ha ji enyere onwe ha aka a na-enye ha ego ha ji ebi n'ahịa ha zụchakwa ha wetara anyị isi n'ego anyị were uru ha nwere were na-azụ ụmụ ha ọ nnukwu ihe ka anyị na-eme ihe a ha ya rụọ na a lot of things n'ụlọ ma ihe na-arụ na University Imo State University nọ n'Ọlụ ha ya rụọ na a building there furnished here with computers. Here we have them every year, so a good thing to do. I'm with Dr. Perry Ekunazu. It's in Baltimore, Maryland. Yamakan's Kondiola in Austin, Texas. Onye mene eso bwana nne m kona haga bwana. Aha wo Mrs. Ogechi Ekunazu. Okay, so nwunye m dị anyị abụọ si Baltimore, Maryland bịa taa. Ajụjụ ga-amaka ụrawo ezumezu ndị ọlụ buru oke ibu na Amerịka ebe a ha na-enyekwara ndị ọlụ ndị niile wụ chi ọlụ zon otu anyị jiri nwere ya na mgbe gboo aka n'ụdị dị iche iche site n'inye scholarship site n'inyere ndị ụmụ nwaanyị aka n'ihe a na-akpọ microfinancing site na inye ihe gbasara medical care n'ụra ihe ha na-akpọ ya medical mission nke mụ na onwe m nọ ebe ahụ Dr. Perry bụ onye na-akwado medical mission n'ụdị pụrụ iche site na inye donation ma ibunyekwana ha ọgwụ maka ọgwụ ka m na-ere. Aha m wụ Chief Fidelis Ezewike dike ọha gburugburu na Nchoke Dikanafa. I'm the national president of ORA USA. Ekelele m unu. Ndị Igbo na-atụ ilu so agbakọta aka nyọọ mmamịrị ya agba ọfụfụ ọwụ ihe anyị na-ele anya ka ha soro anyị ka anyị were mee obodo ka ọ na-adị mma n'Ọlụ Imo steeti na Nigeria. Ekelele m gị. Thank you.
What do you want to tell our audience about Aura USA? Because I know you have so much to say. Like she said initially, I'm Mrs. John Ezewike, and I'm chọrọ na Aura USA has grown bigger than anybody. Aura USA is a formidable organization. Aura USA wanted so many programs, and those programs the geared towards help ndị nọ n'ala ọlụ. And they made a lot of progress, and particularly ụmụ the in charge of the microfinancing and help ụmụ nwanyị, especially ụmụ nwanyị ndị di ha nwụrụ na-enweghị ndị ga-help ha except ndị shikwa ebe a biko. And that program is getting bigger than anything. And make a loan. Miss Lola Beatrice Duro. I see more our mama muna dimbi na New Jersey. And I know an organization na urula ihe dịka afọ itoolu na afọ iri. And I have an organization na bu olu ibu karịa ka ọ dị mgbe anyị bidoro ya. Ọ ihe obi aṅụrị ewu ihe nwanne na nwanne ka anyị na-agbakọta every year. Anyị anọkọta tụọ alụmalụ ka a ga-esi mee ka ọlụ dị mma dịka ala bekee ebe anyị nọ. So anyị na-agbalịsi ike na-enyere ndị ụmụ nwaanyị aka na-akpọbata ụmụaka anyị na-akụzi na-eme ka ha mụta na onye ọbụla nwanne na anyị niile si ofu ebe na-emekwa ka ha mara ka ha mata onwe ha ka e mara ma aga ha na-alụrịkọta onwe ha karịa ịdị na-alụ ndị obodo a. So ihe anyị na-eme n'ọrụ USA buru ibu ihe ndị ụmụ nwaanyị na-eme ka nkụ na ọyara USA. So ọ bụrụ na iwe onye ọlụ ma nwa gị anọghị n'otu anya biko kpọọ nwa gị dee leta sie ya join ya soro ụmụaka ibe ya na-eme ihe ha na-eme ka anyị mee ka alụ ọlụ dịka America. Aura USA was born 16 years ago in Dallas. So since ahụkwanụ aga m go one Aura USA convention. So I'm a staunch member. N'ihe nji wu staunch member wu na Aura USA women wing na-grow, youth wing na-grow. So anyị na-eme ezigbo ihe na-eme attract ụmụ nwaanyị ọlụ ka ha na-help kwa ndị nọ na village needed our help. And ụmụ m niile enwe nke nọ na Austin but ha so ebe ha si bata for Aura USA. So all ihe dị mma ka a na-eme encourage you to like Chief Lolo Duru siri kwu ka ha na-alụkọta onwe ihe m jiri gbara ha ụgbọ ebe ọbụla ha nọ ha bịawa taa. So na anyị na-ekwesị ike na ụmụ anyị ga na-alụ onwe ha na-ahụnata ibe ha na ha bịara USA. Ọ ihe ziri ezi anyị ga na-aga n'ihu. Thank you. Obi dị m ụtọ. Atlanta bịara n'igwe. Otu anyị na-esi eme ihe ndị Atlanta na-eme n'ukwu. Obi dị m ụtọ ịbịa soro ihe a na-eme ebe a taa, and I'm very happy. Nwanne obi dị m ụtọ because kamgbe m na-ekwu aga convention ndị ọzọ na-eme m invite
other place. Ahụbeghị m ka dị ka ndị oral. Ikwu eziokwu abụghị m onye ọlụ, but enwere ihe ri ahụ m mụtara ebe a m ga-enwekwa n'ike ịgagwa ndị Owerri soon. Na ihe ndị ọlụ na-eme na ha ekwesịkwara niile mee na-abịarite ụlọ na-ama ihe emege n'ụlọ. I'm very happy today because our traveling is part of education. The more na-abịa, the more na-amụta ihe na-ewebata n'ụlọ. So enwetara m invitation ebe bịa amata ihe emege here. Make sure the way from Imo State to Owerri. Gbara bịa here. Aha m wụ Lọlọ Nkem Dura. Lọlọ Ijeọma Nwachukwu. Nke bụ isiokwu na di m so na ndị bidoro ihe a ndị ọlụ na-eme n'ala USA. Mana anyị si Atlanta bịa. Ọkwa di m bụ onye izizi. The first president onye nwa bidoro meeting nke ọlụ Regional Union Atlanta branch. So ihe niile a na-eme since eji bido convention na onwebeghị nke ọbụla mụ na di m misi. Anyị na-abịa ha niile. Abụ m Chief Theodoro onye ọma mma Oru East. A na-akpọ m Udomba Echinyechi. Udomba bụ one of our mama. Nke ahụ nwaanyị m Lọlọ Beatrice Duro Omire 2 of our mama. Ihe gbasara ọra USA wụ ihe kwesịrị ekwesị na ụmụaka ọlụ niile ga-abịa tinye aka na ya, n'ihi na ihe anyị na-eme ebe a wụ ka anyị na-atụ alụmelu mara ihe a ga-eme mee ka ọlụ ebe anyị siri bịa dịkwanụ ka Amerịka anyị nọ na ya, ka ọ ga-awụ anyị nọcha ahịa anyị enwe obi aṅụrị laghachi ọlụ. N'eziokwu nwanne nwoke wụ one of the executive members of this affiliate, Godwin Duru, Chief Godwin Duru. Anyị eme ọfụma so far, anyị eme nnọọ ihe ọ na-ada n'ihu ya. Aha m bụ Paul Enwere, Dr. Enwere. Ebi m na Houston, beda m onye ụmụọwa ọlụ n'ọlụ local government. Ndị ọra USA na-agbalị, anyị ahụgo ihe ha mere ebe ụlọ ọgwụ nke ụmụna General teaching hospital enwere n'ụmụna eshimejisia kọmputa room bịa nyefee ya n'aka ndị ụmụnna ndị nke nọ n'ụlọ. Ọ ụdị eromero ka anyị ga na-atụ na-aga n'ihu. Nke anyị bịakwara ntaa, anyị gbakọrọ alụ, anyị ga-atụkwa eromero ihe dị otu ahụ a ga na-eme ga-eji na-enyere ndị be anyị aka. Aha m Chief Stanley Ifeanyi Chukwudike, nwa Chinerugo na Amike. Esi m na Philadelphia, Pennsylvania bịa. Awụkwanụ m the National Financial Secretary Ọra USA. Ọra USA na-eme ọtụtụ ihe enyemaka n'ụlọ. Nke ka nke wụ Ọra na-enye scholarship award to ụmụ anyị ndị nọ na colleges nọ here, na-enyekwara ndị nọ n'ụlọ aka. Anyị na-eme medical mission n'oge niile na Disemba. Anyị na-alike ime ya ka ebugharịa na local gọọmenti anọ afọ ọbụla. Onwe local gọọmenti nke emere n'afọ a, n'afọ ọzọ ga-abịa eme na nke ndị a na-emeghị n'afọ a.